Ọgọ na-eje ozi, ama m. Ma nke Maria na Ọgọ jiri egwu egwuregwu ebe mee soro anyị Maybe. esicha anyị esi ụlọ eji Eji esi ebe. ọha ịkpọ menye ọ ka anyị esi ndị enyi anyị ọgwụ na-agwa amasị ma ọkwa Maria kwesịrị ijere ya nyewa aka esi ya maka ọya wa ada ọkwa ọgalu oji ọkwa ya jere esi di ya nye, mana naanị m ele esiri ka Jacob and his mother. Ị na-ejiri ya like Jacob and his mother. Mma na-eripụta ha. Ọrụ m otu o si eme, olee otu o si eme? Ana m asa ahụ n'ime ụlọ mgbe anyị ka nọ ya. Maria eleghị ehicha ya. Olee ehicha ya sometimes ọ mụ na gị ehichara ya ma gwa ma ọkwa Maria kwesịrị. Ana m azụ ime ụlọ ịgwa Maria si azụ ime ụlọ ụlọ ụtụtụ, Maria agba ọgwụ machi Maria ọkwa gụ ka mma gwa shi ịzụ ime ụlọ ishishi mgbachi ya nkịtị shi nna biko mere m ya ma zara m ime ụlọ. Ile eme Maria leme, ọgọ leme. Chidu na anọ na mụlọ ọgọ na-ejeji ime ozi niile.